Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu and Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja Ugochitubelu na temple. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Ma ọ bụ ịkpọ m ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ how to end family ọnwụ ike. Ọ bụrụ na ezinụlọ unu so na ezinụlọ a na-enwe ọnwụ ike, ịghọtara ya? O nwere ihe a na-akpọ ọnwụ ike. Ọnwụ ike bụ ya bụ ezinụlọ ga-abụ ajụ ese onye a na o nwere ebe streblet dị, otu onye ebe gị onye ezinụlọ a apụta na enwere ebe nwere asidenti na o nwere ofu onye nwụrụ na ya moto o si na famili gị. Asị na o nwere onye na-aga n'ụzọ moto bịa hapụ ụzọ bịa jaa mụọ ya ọnwụ, ọ bụrụ onye famili ụlọ. Asị na nwere ebe a pụtara ndị ori na-agbakasị egbe ebido anyhow, ọ bụrụ onye nke ụlọ. Ihe ike, ọnwụ ike. Enwe nwaanyị jere ịmụ nwa, mụchaa nwa from nowhere enwe complication dị mgbaba, ọnwụrụ. Ụmụ ọnwa bụ anụrụ tim anụ ya. O nwere ọnwụ bụ na mmadụ na-aya ahụ nwere ike ya ahụ 6 months, nwere ike ya ahụ 1 year, nwere ike ya ahụ 2 years, abịa na-eneti ya na-asị ya ndo. Onye a nwere ogologo opportunity imezu ndị ya, nwee opportunity ikwu 1 or 2. Mana ọnwụ ike bụ ọnwụ ya na-abụ ọbịa by sudden. Ife na ọ bụrụ onye gị na-enwere ihe ọsọ gị ji eke pụta ka esa na ọya bụ dọkụmentị nke a na-eme. O nwere ihe agụdoro agụdo, did not even plan it, did not even see it coming. N'ụzọ abụrụ ụzọ o si wee bịa. Onye nke mbụ ọnwụ ike, Chibuike ọnwụ ike, Ifeanyi nwe ọnwụ ike, Papa Uche ọnwụ ike, Godwin ọnwụ ike, n'ofu family. O nwere ndị nke ha bụ na every year, every 3 years a ga-ediriri mmadụ. Nwee ndị bụ na ohi ike ga-emeriri ha either na accident. Ọ bụrụ na iso na family ụdị ihe a na-eme, bịa nso. Meseji anyị bịa taa bụ maka gị. Abịara nka ngwa gị na o nwere ihe a ga-eme ka a sụbie ihe nsubi ka ọnwụ ike kwụsị. O nwere ihe butere ọnwụ ike a. Agba mbụ ọtụọ n'ogbe, agba abụọ ọtụọ n'ogbe. Nwere ajụ gị, ọ bụ sọ n'ogbe ka a pịara akụ? Ndị Igbo na-atụ ilu si na ọgbara nkịtị kwere ekwe. When some terrible things are happening in your family, don't keep quiet. Ndị a bụ ihe anyị ga-eneba anya. But before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefula na annual festival anyị bụ September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple all over the world ga-participate in it. N'obodo oyibo na Nigeria, ma ọ bụ n'ime enwe ike ịbịawu chacha m na WhatsApp maka ihe ị ga-eji wee kwado ya bụ festival Ansaraka na New Year festival etu anyị si eme every year. Nke bụ anyị nọ na month of August. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world, the friends of the temple, the children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group. N'isi ụtụtụ ejegori na temple tụọ aja nke ọkụ kwubi okwu n'isi niile sonyela anyị. Ya, ọ bụrụ na ị chọrọ isonyela anyị, chaatị amụ na WhatsApp. Ị na-anya na comment section ị ga-enweta nọmba m. My WhatsApp nọmba bụ 0805 7837 672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ ọnwụ ike. Ọ bụrụ na o nwere ka ihe ike si eme gị, ma ọ bụ na iso na ndị na-abụ
mgbe ọbụla a particular time of the year n'ihe ike na-emewe gị. Ọ bụrụ na shọpụ ga agbara ọkụ, you lose something very tangible. Ma ọ bụ ndị ọ na-eme orugo oge birthday ha, ihe ike eme ha. Ma ọ bụ na o nwere ihe na-ada eme ihe ike na-eme na family be nna gị, enwere ike ọ na-eme within around Xmas, ihe ike eme. Ma ọ bụ na ọ na-eme within January, arọ ọfụ, ihe ike eme na family gị. Ma ọ bụ na ọ na-eme ụnụ n'oge owuwe ihe ubi, ihe ike eme ụnụ. Ma ọ bụ na ọ na-ada emebe ụnụ n'oge eji akọ ihe ubi, ihe ike eme. Aịda na mmanụ nwụrụ, ma ọ bụ na ezigbote ihe ike emelụ onye ezinụlọ ụnụ, ịgbakwana nkịtị. Ndị Igbo na-ekwu sị na ọgbara nkịtị kwere ekwe. Mgbe ọ bụ na ụdị ihe na-etu a na-eme, o nwere ihe ị ga-emeriri. O nwere ike ihe ọ bụrụ na ihe na-eme ya bụ ihe si na broken covenant. O nwere ike ọ bụrụ na o nwere ọgbụgba ndụ ehibelụ nke emebiri emebi. O nwere ike ọ bụrụ na o nwere ọgbụgba ndụ nke a na-epezi attention to. O nwekwara ike ọ bụrụ na ihe si na kọs na-agba ọjọọ aka na mmụọ na-eme ụnụ. O nwekwara ike osi n'ọgwụ agwọrọ agwọ, ọ dip afa ga-editamin ya. Onye ka jisi gị na ọ dị mkpa na ị ga-enwerịrị a priest bụ ya spiritual director, onye na-akọsara mkpa, onye na-ajụrụ gị esi na mmụọ, onye na-awọchi ya bak, kpee ekpere gbakọọ chi gị na mmụọ gị na ha so ka erebe iluo ihe na-ebute ya bụ ihe. O nwere ike ọ bụrụ na ihe a ga-egbuji egbuji, a na-akpọ ya igbuji agba ọjọọ, ma ọ bụ na ihe a ga-eme ihe nsubi maka onye nwere ya bụ ọfọ, ma ọ bụ na ọ bụ ihe a ga-eme appeasement. Many things nwere ike ịkọsụ ya, kama na afa ga-editamin kedu ihe kọsụrụ ya. Ihe kọsụrụ ya bụ ihe, ọ ihe a ga-eme appease, ka ihe a ga-egbuji egbuji, ka ihe a ga-eme ihe nsubi. Ihe ndị a ka ekwesịrị ime. Ịmarụcha ihe ndị ewe mara ihe a ga-eme. Yes, ya bụ ma ụdị ihe a na-eme na ngwurube nna gị, agbakwara nkịtị. Ọ bụrụ na ezinụlọ ụnụ na-apasị tụrụ ụdị ihe na-etu a, ọnwụ ike na ezinụlọ, ihe ike a na-eme na ya bụ ezinụlọ, mgbe ihe ọma na-achọ ime ihe ike mee. Chacha m na WhatsApp, ma WhatsApp nọmba bụ 08057837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi luwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu pụrụ ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.